nwegasịrị ihe ndị nne na-emegasị n'ọmụgwọ, ya bụ nwaanyị bịara ile nwa ya nwaanyị ọmụgwọ. O nwegasịrị ihe ndị ọ na-emegasị. Kedu ha? Nke bụ eziokwu bụ na ọrụ ya niile na-abụkarị n'usekwu. Usekwu bụ kichin. Ọ ga-akụziri nwa ya nwaanyị ka esi ama nwa ọhụụ mmiri ọkụ n'ebe kwesịgasịrị ịma ya mmiri ọkụ, nke gụnyere utubo, ihe o ji bụrụ nwoke ma ọ bụ nwaanyị, isi, ka esi ewefe nwa ahụ aka azụ ama ya mmiri ọkụ, ma tụlikwanụ nwa ahụ elu ka o wee kaa aka ma ọ bụ ka ụjọ wee ghara ịdị na-atụ ya, ka ọ ga-abụ mgbe ya bụ nne ya ga-ala ka nwa ya nwaanyị wee nwee ike wee mee ya na-emetakwana ya. Maka na nwa ọhụụ ọbụla amaghị mmiri ọkụ mgbe o pere mpe, ọ na-adị enye nwa ahụ nsogbu na ọ na-etolite ma ọ bụ mgbe o tolitere. Nne ga na-enye nwa ya nwaanyị ihe na-eme ka mmiri ara ya na-agba nke ọma, ihe dị ka ngwọ. Nne ya ga na-esiri ya nri ndị ga na-eme ka ahụ ya gbakee nke ọma. Nne ya ga-ama ya mmiri ọkụ n'afọ na ebe ndị ọzọ kwesịrịnụ, ma werekwa ihe na-ekpo ekpo tee ya n'ahụ. Nne ga na-enye nwata ọhụụ nri, saa akwa ya ma sakwa ya ahụ. Nne ga na-ahụ na nwa ya na-anọ n'elu udu mmiri agbanyere mmiri ọkụ, ma tinyekwa ya ọgwụ na-achụ nje iji wee hụ na ọbara kpụkọrọ ya n'afọ gbapụtara. Ọ ga-ewere ihe kekpaa ya afọ ka o wee nwee ike fụ na afọ ya hụtara ma hakwa ka ọha mbụ tupu ọ dị ime. Nne ga na-agba nwa ya ume maka na ya onwe ya anọọla n'ụdị ọnọdụ ahụ mbụ. Ọ ga na-arụkwazi ọrụ ndị ọzọ dị iche iche n'ụlọ dịka ịhazi ụlọ nakwa isi nri ezinụlọ. N'ikpeazụ, Igbo kwuru na nwaanyị gara ile ọmụgwọ ga-anọ ọnwa 3 chara acha, ọkachasị ọ bụrụ na ọnwa izizi ka nwa ya ahụ mụrụ. Mana ịhụnanụ ọnọdụ ala anyị abụ Naijiria dị, ụfọdụ na-anọrụ, ụfọdụ anaghị anọrụ, ebe ụfọdụ na-anọkarịkwanụ. Ọmụgwọ bụ otu omenala ndị Igbo, agaghị ala ala.